Nweke amali nwoke mazama okolobia dewa na abụbụ ọgarọbịa na-agwa na marọ na nkete ọ na-enwe ibu Nweke oli moli gị ligide bụ onye zụrụ ogwe ndị mmanwụ afọ nwanne m mbagede nwanne ege onye Nweke jere ọbịa mmadụ ibulu ọgwụ obulu nata ọ jerie onye Nweke jere gala bulu ọgwụ obulu nata nna m agati ime dibịa emeche dibịa ebulu bi omere ibulu debe Nweke nwe ebulu dibịa ihe nne ya lụọ ọrụ nwa abalị na-eme dibịa Nigeria dollar gị bịara m n'aka onye Nweke gbata rebe ọbụla ọgwụ Nweke gbata n'ugwu ọbụla ọgwụ unu mara ibe bụ dalia arụ obi na-agwa na marọ na nkete ọ na-enwe ibe ozi arụ obu na-agwa eze na ndị n'ozi na ndị nnebịa ọ na-enwelili ibe ozi ibe abịa ebe a na-ata mụrụ n'afọ bacha machali dibịa mala abịbịa vebutari ebuta onye Nweke ngwa na ikpo gị na-eko mezuru iveni igbo dịgbo oyi Nweke ọrụgbo igbo gị na-eko mezuru na-agba oyi Nweke gbata ọzọ nwanne igbo gị na-eko mezuru mosi na agbọ arụ gị na akịka ejiwu ike ejiwu mmadụ ị na-achụta n'ụwa nwa na nkịta ya achọ ihe na-enelu anya onye achọ gị gaa n'iru Nweke aṅadị ka njụ ga ajụjụ iwe n'iwe odi ete ebe egwu ọ na-atụ gị kwadị iwe onye na-emebe nwanyị abụrụ ọgwụgwọ akwụkwọ asị ma ọgwụ akwụkwọ ibe ọgwụ ekele m ibe nwa na ọbụli ojije n'ubi mama okoko mana ọ bụ ife onye egwu tele nya gọ ya emelili anya nwe gbanwe ịgwa ife onye ji abụ ego ya abụlele ọghọgbu ogolo onye nwa bụrụ n'ogbo na-agụ ilu agụleru na ebulụla lọdụ ịnalụ agụleri otu ebulụla lọdụ okolobịa dịkwa na ahụhụ o nwere ibe nwoke bịara ụwa be me na aba ka anyị bịara ụwa baza egwe onye oli nwoli gị ligide ofu onye zuru ogwe na mmanwụ abụ nwanne m mgbagedekwa n'igegege ogoli unu na-agwụ na ibe nwere ibe ọ bụ omezule
dịka ọ bụ iwe onye mere ka eji koje egwu ị ga-eju ị na-aga ije na-aga gọje egwuta gị onye Nweke kwọrụ gị n'azụ na ọkpa gị na-ekekuru m etu aja mmadụ ị na-achọta n'ụwa nwa nke gaji ama lele ntaja ajụ ọgwagbuogoli Nweke mmadụ ọba aka esi anya nna m na-adị mụlụ mmadụ eme onye agarata ọ mụrụ eke mụta ọya obi ya mụ abụọ mụọ ngwọ egwu mana ibe bụ ibe anya dị mụrụ na-emechebe ibi ọgwagbu ogolo anụ ụjọ ọgwụ agụ ebe esela okwu ọmazụle nwa Anambra gwa na onye ude dị na mmanwụ Nweke gwọrụ gị n'azụ aka agaghị emetụrụ aja aja mmanwụ aja aja mba ị na-anụ ọnụ agada nna abụcha aga nna bụ ugo ga-edewana gị n'aka kere onye nyere gị ugo nwe agwa n'ugo papi ya nyelie ibe nwe agwa n'ugo papi ya nyelie ọkọnkwa ji egwu ị na-ebelibe egwu nna m gwara m ọ ga-egbo egbo n'ụwa nwega ego bolive nwa na ọdị gbo ogbologbo ega na-achọ na-aba onye Nweke ọ bụ ibe gị na nwa gị gbalị Nweke dị mma ọ bụ ibe gị na Ikeju gbalị chikwa mejọ ọgụ na-eri isi gbalalụ n'oburu ahụ n'ụrụ gị n'aka Nweke mmadụ ijo gị na enwewe ego isa na nwere egwu n'ụlọ na m wu egwu ọkọnwe egwu ọnwaro gị ijebe mmadụ ije gote egwu ọkọnwe egwu n'ime ụlọ mgbe Anambra unu bụrụ ya wu Ikeju ụgbọala Anambra na-egwa na-ebu Nweke egbiala na-ebu na ọgbịala m na-enwu n'ala onye na-enwu n'ala Ikeju na-enwu n'ala Anambra ọgwụ egwu m na-enwu n'ala ọkọnwe egwu okologo adị ahụ Obuzulu tupu itelu nwere mute mmadụ ịga ya ajọ obodo mmadụ ka mmadụ ji anata ibe n'aka Tokandu ọka anyanwụ aka m eju ọbe m onye mụ na nọ n'ibe nọ bụ nwa gbanna nwa nga dị ka mụ na nọ n'ibe nọ onye Nweke na-eme dibi unu mara ibe bụ utalia ọ bụ ibe papi ya meli ine nanya ibe papi ya meli egwu nna m nnegwu emeli dibia nnegwu mana o mechalie gwakwa onye na mpepe nwa abana emeli dibia emenye nnegwu
Nwaba nna ji maka dibịa emecha nọ n'ịta dịbọ na n'ibili onye nelu anya ọrụ nna m aṅata ebe amụlị ya n'afọ aṅata emụtalụ ọnwụ emenna ọmalị mgbọrọgwụ mala avịvịa aṅata emụtalụ ọnwụ odo ọmalị mgbọrọgwụ mala avịvịa egwu tọka ndu kwuo ka eme ibe papụ nụ mere kwu gidigidi ogbe owu ibe egi na-abọ m ibe nwa mmadụ na-abụrụ ya bụlịbụlị mmụọ ọma bara gwara onye uje dị na mmanwụ maka kpọkọta gọm ọrụ ọgba na ụchọ ọgwa kobe ibe esela okwu okorobịa dị ahụ oge na-egwu ibe ma papa gị na ịba na-agba ibili ije ebili nwa abadịghị nnegwu ya bụ nnegwu na-achịkọtala ọkwegbu ụmụmala isi ya echi eze ike chụọ mezulu ịmala isi ya echi eze amarọ m ya nwaka ịma na mgbe eji nata n'ibe nwa na mmadụ na-agbalụri ya nkụ maka na ibe nwa dị n'ọbịa a na-abịarị ya n'ubi oge abụọ ka agụla eri otu jechara ọkụ na mmanya bụzi agụla eri otu na-eje ọkụ na mmanya bụ agwagwa agụla eru na ọzaba na-ekwu na ọkaba na-ede anya kaba jee ọkụ kaba nata na iwu bụ na onye ejela ọkụ na ojekọja nata onye Nweke nwe emecha na ikpeazụ kwali ngwongwo na ngwongwo kwali nyiri bịa n'okporo ụzọ balụ ụlọ ogwu elie n'ezi mana ụlọ okporo ụzọ n'ọdị abụbụ na-abịa omime na-adị n'ezi eke nọnụ na-adị n'ezi osimudikwu n'ezi ụzọ mana onye kalili ilo egwu omezulahe ije ga amaka ma ejile mala onye amala onye amala ọga mmadụ n'ime ebe anyị maka na agụleri jiri emeli ibe ike nne m odegili kedu ife na-ebute na nna m na mụ dị otu nwa na bebe igwe bụ ike nwoke ọgwọ nwoke abụọ ka m na-ajụ ajụjụ ndị mmụọ ma na m ụba amụlị ya n'afọ ọnaba obodo oyibo jee bulu ma o ji pụlen agbata isi ka anya na adị na mma nwa ajụ ọnya sana ada m na mụ oke mmadụ sana mejewa mụza na m malịsọ ndị iyi na bebe orulu ekweze nwa abada egwu ka eji eje oke mba ndị aja n'oke mba mbụzi ekweze ji gbata ego na ekweze dị na nwatakịrị egwu mmanwụ na-agwarọ prọfesọ adịwo nnegwu ọrụ ọgbụ ebe atụkwunu ji mele nna prof dị nnewu mịa bụ n'ime iyi ọra na-ebu ka na-emụta nne ya nata mụza na m ụba n'odi mụta ebe atụ ọbụla ọdọ ebe atụ kalecha nna m ndị ọka kebe ebe nye ọtọ n'obodo oyibo jee bulu ụdọjikanya na-eme nwanne nya azụlịa nawọ ọkaka meta na ịgba azụ kpata ego nata n'ụzọ balụ ụlọ egwu okeke ekele ije bụ ebu nya na maka ipi ije bukọ mmanwụ aja eje mba unu na-atụ m atụ ụmụ adam na nwanwụ libebe ba na-enwe ihe ebelebele unu na-enwekwa anwụle na nke ka na-agba olele ọgbọ m na-abụ onu si na mụja bibe anya nọ mụlụọ n'ezi ọrụ ọma na mụ bufechelifezi geti mụgbagote tupu m weluo n'ime avọ na benya dị n'aka ekpe na magibi ibugu n'aka ekpe oke bụ nwa na-ekwe nkwe
enwelu m egwu nwaja Naijiria okilikili ndị jere ọgwụ anatawa ọgwụ iru na mmụ igwe na mụ ọ ga-egosi gị na ndị jere ọgwụ anatawo ị nabata na mmụ igwu ị na ya n'aka nri ị na ya n'aka ekpe ị ga-abụkwa na ọ ga-egwụchalị ogosi gị na okorobịa ndị jere ọgwụ anatawo na ba anatawo ọgwụ ịna-elu na mụ dị ọra ịna-elu anya ogosi ego na okorobịa ndị jere ọgwụ na ba anata ịna mụ dị ọra anatawo ma anatawo ma agụ okorobịa anatawo ọgwụ igbe ake na ụgwọ aba na mụlibe ndị ọma mbala mụ ọ ga-anye dị na nwatakịrị ndị igbe ake na ụgwọ ba na-amụ anyị amụọ ba na-akọwa na ndị banya na-agbụrụ akwụkwọ ụfọdụ ọ na-ekwe na ndị banya na-enwere ọnaghị na anyị etu na agala olili azụ ndụ n'ezie n'anya enu atụ ya liwe ụwa nwa dịka na okilikili n'ọma mbalaka dị amazị oke moto n'ọma mbalaka dị amazị oke ụlọ n'ọma mbalaka na-agụzi akwụkwọ mmụ nwaanyị ndị ọma mbala na-amakịchala mma unu mara ibe butalia ndị ọma mbala kele ije bụ obu ụfọdụ ekpele mmiri ma n'ebele mmiri ka oke mmadụ agbagọta n'ebele mmiri ka oke ego si agbagọta ego mmiri maka nada eponya aponya ọ na-agbụchara n'oge ndị ọma mbala agụleri na muleri na ndị ana mọgọ mbala ego nwa bụ nwa tọtọ okwudeka na-agba ego m ike nne m ibe ije ri onye nwa akọwa na gị maka nke ka ọma mbala ji igbo kilikili na badugotele gị sara aka anyanwụ gbawa igwe iwe onye ga-abụ ka ọ ga-abụ lele ego akọwa na unu na ego kọ unu ọkọmụo na mụ nwe na-ejere ozi ọkụ ma me na-ejere ozi n'ubi akpa unu obodo akpa m ibe nọ ibe akọwa nịa ka ndị ejezi iko na akamanịa mgbe emeketele mpụta gwa